bulolu na-egwu ma bego egwu anyị ndị ọma oje mbe nwilo onye ji nyenyetụ nwanne ya ihe bụ egwu obi nwanne n'ụwa m onye ji nyenyetụ nwanne ya iji dị ife dị mma gị nyetụ nwanne gị one n'ụwa m na nwanne bifo mma nwanne bifo dị mma ijidede n'ụwa gị nyetụ nwanne onye jidede n'ụwa ya nyetụ nwanne ya iwe dị ife dị mma gị nyetụ nwanne na nwanne nọ bifo mma na nwanne nọ dị mma nwanne bifo Chukwu ka jeje n'ụwa egwu Chukwu ka jeje n'ijenu iji dị ife gị nye nwanne gị n'ụwa mmụọ na nwanne nwe bụ edi na nwanne nwe bụ edi n'ijenu dere nwanne bụ Ifeọma kpọrọ ndụ ya bụ nwanne ụfọdụ na-azọ omelọla na mba ụfọdụ na-azọ omelọla na mba akụrụ ụlọ amala onye kpalinya oyemema na akụrụ ụlọ na amala onye kpalinya kpa egwu anyị oje mgbe nwile ole n'ụwa m ebe anyị na-ete egwu na nwanyị adịghị esiri dị ya nne echezọ na nwụbụla bịago ọzọ ọgaranya jere mba n'ujuru na akpanya n'ụwa akpa ịma na ọ bụ ndị o nyere ya nye n'ụwa iji dị ife dị mma gị nyetụ nwanne ya onye n'ibe ya nyetụ nwanne ya na nwanne n'ụwa n'ọbụ ife onye chali n'ụzọ nọ n'ụwa n'gafele nya enwekwala ike moto gị dị mma ijezie n'ilu n'ụwa fuelu gị wee gwụ onye afọ n'oge felu n'ụwa m oyemimago n'ụwa dị kete umeogo biko memogo n'ogo dị mma onye nyeli tata n'ọbụ ya ga-enye gị chinu yeze n'ụwa na atụgharị n'ụwa ka m na-ekwu n'ijenu echi dị imenu kwọrọ nwa n'azụ echi dị imenu kwọrọ nwa n'azụ onye mara ife ọya mụọ n'ụwa ka m na-ekwu biko leta nwanne ya onye libe ya nyetụ nwanne ya n'ụwa ilibe n'ụwa gị lote nwanne ya onye libe n'ụwa ya lote nwanne ya ile elie n'ụwa lote nwanne ya Ifeọma kpọrọ ndụ n'ọnya bụ nwanne Ifeọma kpọrọ ndụ n'ụwa nna bụ nwanne izu ka mmadụ na-eji okwu Chukwu n'ụka anyị ezi bụ
nwanne yela nwanne bifo ma n'ụwa izu ka mma na nne ji izu ka mma na nne ji ofe osisi n'ụwa na ọ dịghị eme ọfịa ofe osisi n'ụwa na ọ dịla eme ọfịa n'ụwa ị na-eli n'ụwa dote nwanne ofu onye kpala akụ n'ogbe nọ n'afụju anya nụ ejebe na ya kpọghị oye ma anaba anabi ma na ya kpọghị n'ụwa mụọ wele ife ị ga-enye oyi ole n'ụwa biko nye nwanne na mbọsị nwanne ezi ọya naba onye gaba ya dọli nwanne ya n'ụwa mụ ifugo nwanne bụ ife onye awụsa jebe n'ụwa okoli nwanne ya onye Yoruba jebe n'ụwa okoli nwanne ya onye Igbo jebe oje nwanne ya ịkwa anya aka n'ụwa nwanne m ọghọbata maka na o so nwanne ya gwazizo kwelo mgbaji na ya nwa ka m na-ekwu n'egwu m izu ka mma na na-eji ndị ọma eze na nwanne bụ ife n'enu egwu na-esi itite na-esizi egwu charity begins at home united we stand divided we fall akịrị kweke ọkwa aka nni one good turn deserves another as in one good turn deserves another nwanne bifo ma onu n'ụwa ịmala ife ị ga-emelụ m nwa nwụrụ onye m mele m ya na ndụ nwanne m onye m mele m ya na ndụ nwanne m n'ụwa ka mgbazie n'ụmụ uwe kwuo n'ụwa ka nkọlụ ụmụ uwe ife imelụ nnenu egwu anyị ekwo moje mbe nwilo echezo na nwa obolo omeọgọ gaba n'ilu na chi na fo n'enu onye meela ọgọ ya biko leta ọgọ ka m na-ekwunu maka onye na-amala ọgọ olota nke emelụ ya eme n'enu ọmụọ echezona nwa bụrụ ebido egwu ya egwu mụ n'enu onwe ma nọsala ọkụnụ ọgọ mmela ma mgbu m ka ma ọ ga-egbu m n'enu ụwa ogbuzi onye mmela ọgọ egwu anyị nọ dị mma egwu echezona nwa bụla sala ọkụ n'enu ụwa nne okwuchukwu ya nwa aka anyị na-agwa ụwa n'enu ụwa ilibe n'enu ụwa dolote nwanne onye libe n'enu ụwa ya lote nwanne onye jebe n'enu ụwa ya dọli nwanne ile li n'enu ụwa dolote nwanne onye libe n'enu ụwa ya lote nwanne okwu ọma ka anyị jiri bi ụwa ya na ụmụ ntị n'olugbu nnụnụ ewere ndị bara gaji eme nwanne ya nwa ka m na-ekwu n'ụwa ije ga-eme nwanne ọ bụ onye ka mụ na-akpọ n'ụwa m Apostle Chika n'ụzọ ya bụ senior pastor Resurrection House for All Nations ndị ọma n'ụwa iluzie na Atlanta na United States of America ebe afọ kọ na-eme mma epitome of a clergy mekene onye ọlụ Chukwu mekene n'ijuwa onye nwere gị n'ụwa na nwere ife dị mma eya bụ
that rehabilitated Amadehi Community Hospital. Where your man in the mall come neku. Where you when I know when if any do. I go one who's up, make an in and no. All I go, I know none I go. No, you go all your free medical. And you go all level of bone. Okay, my mechanic, I go on who's up. No mercy can Amadehi kiss a jen no more. I have a Zubulu face son. I have a about where job. Can you turn out with the milk? Come with just to do. Now, lobby be a wall. Obonya canyon upon no. I chief, if I knew what they were, Volumona can I? Onya, Voluma can I? You come on, so I got a card blessing in Mecana, you know. I have a Jimote Morgan, I'll walk. Look at what I can. You know, when I get a no one, I come. Roger, United Kingdom, no way, Bulegonata. We may be far not one year. When you go in the man, Yabu Shaman CEO, 30 great real estate in the amount, read so. Volumona kene Ojimota mogona la with the million so If I me mele no akam ne kunu If I me mele no ma poge kosha Obele wachi go sele me Ojidanya madu ke shiganya kola ya no amu Ojimota mogo kedizije Nana ma yondia wona no wa Wabulu no ye kwamume Kanyi welo chichi Kanyi yeze ni fanyi wade kwa nenu wa koshia Osha nyini fe ya dela nyima Dobele mwa meke nenu wa mo Yoleli mo beli wane Olise wadi koluma kene Wenye wele gimweli feni jenu Wejele toki buli kenata Idena wo Yenya bukwa shama CEO Klashiniki Aye langasi ndio maneno Yobele wanenu wa mekene Ivo mimeli muonenu wanu mapuge konya Oya gonna know what mekene Okay one into so no Kelele mo bele wane Kifebu ka nwa de kwa na de nwa Onye folo akwato ogu na wo Yebutike no na sana Wenya wale gine no we mano wele mu Chukwu ebuka Yebutike nenu we mane bago mu Wenya wele gi wele fe nenu wo mu Wejali Thailand butike Iso nande nje tinya begu nenu wo mu Agu wasizi obibi awo Echo sana wonyu bule keneme Weye go ne dema Oya libele no waya ya to mande Oya libele no waya lo te mande Oya libele no waya ya to mande Oya libele no waya lo te mande Oya libele no waya ya to mande Oya libele no waya lo te mande Ife me no fuma ya wa kana bo Oya libele no waya lo te mande Oya libele no waya lo te mande Ndo modu kanjeje Oya libele no waya lo te mande Ye gwanyi no salako Oya libele no waya lo te mande Gune no waje
ebe Amadehi ndị ọya dịle mmanụ Amadehi dị n'ubulu olu ọ bụ onye ka anyị na-ekwu Mr. Edwin ụzọ m ihe ziri ezi n'obodo webere nwa na-ede mma onye ego mekene n'ụwa bigi olu mekene ya dịrị gị ka isi echere m n'ịdị mma ole n'ụwa o ji bidi materials mọgọ na nkwa nnazeke na-achụ ego ole n'ụwa m ya dị n'ala Owere ndị ọma agụ nwakpara olu mekene n'ụwa n'ịdị mma kelele imezi nwanne Mr. Kisilo onye bụ osi onye ọma Aledo Block Industries ndị ọma ebu chairman Tipa Drivers kedị n'Owerri North LGA onye ego na-ịbago Oshola mekene n'ịdị mma enye bụkwa ebu chairman ụmụekwu mmadụ family movement ndị ọma agụ nwakpara n'ụwa mekene Oshola onye ọma onye nwere gị dị mma n'ụwa m ya mgbe iji bido ọchịchị na ụmụekwu mmadụ ịma na ife dịzi mma ebele nwa nwere akọnuche anyị si gị gaba n'ụwa gatọlụjọ echeso na si gị gaba n'ilu kelele imezi nwanne oke ada n'elu ukwu anụ n'ụwa m Mrs. Juliet Chidimma Nkonye ya nwere ife oji karịsịa ịchọzie textile materials eziokwu na anyị nwere ya ife eji alụ jesi dị mma n'ụwa na nwere ya ịchọzie polo dị mma na nwere ya ịchọzie PE dị mma n'ụwa maka ụmụ akwụkwọ eziokwu na anyị nwere ya n'ụwa ebe anyị ji melisi ọnọdụ n'ụwa n'ọbụnụ ịbịa n'ala Alaba ebe afọ ka ị na-eme n'ijenu oke ada n'ụwa olu mekene ada nwere obi nwanne n'ịnọ ya olu mekene n'ụwa nọ n'ịdị mma na-akpọ n'egwu m Nneọma nwa onye bụsi onye ọma olu mekene onye kele Sọni ekele nya n'ụwa olowuchi meleze n'olu mekene n'ala Owere ka ị na-achụ ego ezi nwanne m bịalị agụ nwakpara na ụmụ ọkpara Amadehi gị seje onye ọma na-alụ buru orunu echezo na nwa bụrụ n'elu ụwa mekene iso na ndị nje tinye bụ egwu n'ụwa nụ onye kele Sọni n'ụwa Sọni ekene ya ihe Chukwu Chimanya agụwa onye bụsi onye ọma n'ụwa mekene obere nwanne m na-edoso n'ụwa narị arịa baka na-achụ ego ya were ife o ji wee karịsịa ya bụ chairman CEO ihe Diamond Textiles Materials ọkacha mma ka anyị na-ememe ịchọzie polo dị mma n'ụwa na anyị nwere nya n'ụwa ịchọzie t-shirt dị mma n'ụwa na anyị nwekwara ya obele nwa na-edoso n'ụwa obele nwa na-ịma n'ichigo dakpu enyi onye ego n'ụwa mekene
iji fi nwere eme nwanne nne n'ụwa n'ụka m na-ekwu echezona m ekene ihe Diamond onye ya dele m ilibele n'ụwa gị nyetụ nwanne onye libele n'ụwa ya lote nwanne ya n'ụwa bafene n'ụwa onye zulu nke ya naba Ifeọma ya nwa aka anyị na-ekwu onye lie ibe nye lie n'ụwa onye ji ya nyetụ nwanne ya n'ụwa pụafịa onye mere ike ya na ndị ayo nwanne nwe ya bụ edozie nwanne m na